Igbo bụ Igbo ekele m n'usuke onye chi biko ya zere ọ bụ nwanne m nwoke NDS Opinion TV. Abịala m ọzọ n'ụbọchị taa iwetakwuru uche nke m ka o si adịkwa mgbe kwa mgbe. Ndị Igbo na-ada ekwu okwu ha sị na onye nwanne ya na-agba ajọ uri na ụka ya na-ada akụ ya. Ochie ejikwa gbukwa na onye ara na nna akụ ụzọ. Mma mmiri a na-egbukwa mma mmiri a na akụ ma na-egbu mma mmiri. Onye kpọkọrọ ọba ya kpọkọrọ agbata obi ejiri ya wee kpọọ aja. Ihere anaghị eme onye ara ọnụ na nna ya ka ihe na-adị eme. Ọnụ otulerekwana mma iji egbu opi kama onye ga-akwa ego ọnụ. Ọ na-awụ ụkwa hawa ya ahụ isi wata ya ebu isi dị mkpa bịa kụgbala hiwere ya. Chai, ọ dị njọ. Ka egbo dike kugbonu dike yeru mgbe ọgụ dike ruru achọwakwa dike ka dike bịa lụọ ya ọgụ. Ihe ọjọọ arụ mere chie wele ihe wee jie ewutejile ihe pụta n'ọgbọ. Kedu ihe m ji na-atụsi ụka ndị okenye ndị a Igbo na-eji ekwu okwu bụ na ala Igbo mbala ya eze ọnụ ka m mara ịga n'ihu ebe ọ dị ukwuu. Gegodunu ntị ka unu nụrụ ihe eji ọhịa efulefu a nwa mmefu a ihe o kwuru banyere ndị Igbo na ihe ndị ka o megoro eme na ndị ka ọ chọpụrụ ime gaa ntị ka unu olu Asari Dokubo. I go kill una. I dey come, I go kill una. Make una no hide. Efe, you dey talk, you dey where France or where? I go kill you. Ekpa, you dey Finland, come, I go kill you. Edozem, Sinacha. No, I do. I go first kill all of una wey dey here. Na me, anywhere you want, I go appear there. Call me. Bring those your people, man, they kill them one by one. They know they tell you how many don't die. Una they run. Una they run. Why una they run? Now the creek pig with this one. Una they see the creek pig with my 21 pig legs. Now we they kill on now. You talk rubbish. Cowards. I've been telling you over the years. Now I'm ready for you. I am in the theater of war, killing you. Igbo be ekele m unu. People are afraid of you. They are doing sit at home. They don't get any power. No power at all. You can't spoil Igbo land. I am Alari Jabal. I am from Opom. I am an Afghan man. I know what Afghan people are. I will kill all of you. O nwere ebe o kwuru okwu si I will. Unu amara n'ọnụọgụgụ ole mmadụ ndị nke egburula egbu. Unu amara n'ọnụọgụgụ ole mmadụ ndị nke egburula egbu. Na-akpọchizi ụmụnna ndị nkozi n'otu n'otu na ha lọta na ha pụtachi ọnụ ya ga na-adọpụtachi ha n'otu n'otu na-egbuchi ha. Kedu ndị ọ na-agwa ihe ndị a niile? Ọ bụghị ewu bi n'ọhịa, ọ bụkwa ihe ewu ka ọ na-abụla ma na ọ bụ mmadụ ndị a bụ ole ndu ụmụ Igbo bụ ya bụ ndị Asari Dokubo na-agwa okwu ndị a niile. Asari Dokubo ekwuole ndị nke o kwuru na ihe onyonyo ndị nke mbụ o kwuru si na ọ bụ na ọ bụghị mbata ndị ọcha bata na ọ bụ na ọ bụghị mbata Britain batara na ya ka na-erekwa ụmụ Igbo ote na ya shiwere ndị Igbo. Ọ nkwa ebe nke o kwuru okwu si na ya ga-egbu Maazị Nnamdi Kanụ n'ọtụtụ ihe ndị ọzọ niile nke ya nwa Asari Dokubo kwuru n'ọnụ ya. Emene m ihe onyonyo mere mbụ si na adịghị m atazi ya nwa amadi ụta n'ihi na ịta nwa egbe ụta gị ịtakwa nwa ọkpọkpọrọ ụmụ ya gaa jụọ ụrịa nge ufu maọbụ ebe hụrụ ha wee buru
ọ bụrụ na enweghị onye si n'ala Igbo, ọ bụrụ na enweghị mmadụ si n'ala Igbo bụ gọvanọ si n'ala Igbo wee gụọ nwa amadi ọrụ ngo igbuchi ụmụ Igbo n'aha Ebube Agụ, nwa amadi a agaghị na-ekwu okwu ndị a niile okwuge, n'ihi na agwọ mebe ọgụ ya ụmụaka ewere ya kee nkụ. Agwọ ya emebe ọhala ọgụ ya ụmụaka ewere ya kee nkụ. Mgbe dimkpa nụzi bidozie zaze dikpakpakpa gị ma na ihe emebiele. Asari Dokubo agaghị anọ taa wee malite na-erefushi ọnụ ndị anyị nọ na-erefushi. Ọ bụ na ndị ndu ala Igbo, ọhaneze ndị oshi na ndị ama na mmadụ dịka ọjọọ ụzọ kada na ndị ọzọ ha si ha bụ ndị ndu ala Igbo jiri ala Igbo wee kpọrọ ihe, jiri ihe gbasatara ụmụ Igbo wee kpọrọ ihe, Asari Dokubo agaghị na-ahụta anyị dịka lama, ewu, atụrụ, ọkụkọ ga na-egbu otu ọbụla oshi wee masị ya na nwere gasị ya ajụjụ. Okwu ndị anyị nọ na-ekwu Chike ọnwụ na-ekwekwa ihe ọ na-akpọ Igbo, mana hụbeghị m ebe ụmụnne anyị ndị a niile bụ ndị nọ n'ọkwa ọchịchị kpọrọ ya nwa amadi nye ya mkpịsị n'aka. O nwebeghị ndị ọhaneze ndị Igbo n'ụwa Igbo egbe ọnụ. Ka m ekwughị n'eze wara awa na ọ bụ na nwanne anyị nwoke bụ Hope Uzodimma bụ si ya wụ onye chiga ala Imo steeti ego nwa amadi a ọrụ ngo ịbata n'Imo steeti bịa n'ọrụ ọrụ dịka Ebube Agụ, n'ọrụ ọrụ igbuchi ụmụnne anyị n'aha na ya chụga ndị ESN, ya chụga ndị IPOB. Asari Dokubo agaghị anọ taa na-atụshi ụka ndị ile ọnụ na-atụshi. Nke bụ eziokwu. Ihe megaghị taa si anyị n'aka. Ihe niile Asari Dokubo meghe taa na ochi ndị ndu ala Igbo n'aka. Ọhaneze ndị Igbo aghọọla racharacha, onwezi nke na-eme ihe o kwesịrị ime. Ya mere ana m eme ihe onyonyo a ka gị onwe gị ihe onyonyo a rute ya aka, biko tụsa ya nwa ihe onyonyo a. Ma nna ya ukwu Emmanuel Iwe Anyanwụ, the President General of ọhaneze ndị Igbo, eji m ihe onyonyo a na-atụ unu ozi si lele na arịrị. Ọ bụrụ na ụgbachita nkịtị nwa amadi a na-ejiri onye a na-arụ ọrụ n'ala Imo steeti atụtụrụ ndị ntorobịa anyị na-egbuchi, atụtụrụ ụmụ okorobịa anyị na-egbuchi kwa ụbọchị n'aha na-achụga ESN. Legonu na anya n'ugwu Hausa ma ọ otu a ka esi na-egbuchi ya ndị nke ha. Legonu na anya n'ugwu Hausa, mmadụ lekwana hụ si n'ugwu Hausa pụta ya na-atụ ha n'ọnụ, ma ọ bụ ala Yoruba na-atụ ha n'ọnụ na-abụghị na n'ala Igbo. Onye kpọọ bee ọkpọkọrọ agbata obi ejiri wee kpọrọ ahịhịa. Enwe m ọtụtụ okwu nwere ikwu na ya nwa ihe onyonyo a, n'ihi na okwu ekwuola onwe ya. Gị bụrụ onye gere ntị wee nụ ihe o kwuru, ma ebe ọ kpọga ma Samuel Ekpa na ndị ọzọ na-asị na ihe na ọ political solution, na ya nwa ihe na ọ political solution, ya na gịnị na ọbụladị gọọmenti ma ihe gbasara ya na-ejizi ya nwa amadi a na-arụzi ndị Igbo ịkpakwu, na-asụbilata ndị Igbo. Chetara na mbụ na o nwere mgbe Buhari kwuru okwu tupu ya ritosi na ya ga-ekuziri ndị Igbo ihe a mụtara na civil war. Okwu ndị a ana m echefu na ya ga-ekuziri ya the civil war language ma ka a malitere ịbịa with all these strategies, ma ịgba ahịa ndị Igbo ọkụ na ihe ndị ọzọ, bido na-asụ ndị Igbo akwụ. Mana onwe onye Igbo jiri ọgụgụ isi wee na-eme ihe. Atụmatụ ndị ndu anyị kama ha niile nọ na-achị adị ka mgbe aja na-achị ụkpara. Ọ bụ ihe wute. Gị onye ihe onyonyo a rutere aka, biko tụsara m ihe onyonyo a. Udo dịrị.